Ndị Igbo, mma mma nụ! Ndị Igbo, mma mma nụ! Ndị Igbo, mazuenu mma oo! Ehe, ị ma na ụwa ọzọ m ga-apụta na aga m abụ onye Igbo. Amalọ m maka gị nwa. Ị mara onye ị bụ, mara ebe i si, mara ala ị zọdoro ọkpa, ị malụ na na ife Chineke ji wee gọzie ndị Igbo bara ụba rie nne. Ị na-ajụkwa onwe gị ajụjụ ife kpatara ndị ọcha ji wee bịa na be anyị, desecrate our land, create mayhems and do all sorts of evils. They get back and brought Christianity to you to cover their atrocities they committed in our land. Ị mara ya bụ ife, and you dare not to ask questions concerning some things you might hear or existed. You don't know na ndị ọcha na-atụ ndị Igbo egwu. Perhaps ka ife kpatara ọ na-abụ akọta akụkọ maka ndị Igbo on the global index, onye ọbụla atachi ọnụ ya. Ị mara anya bụ ife. Every Igbo man is equal to task, maka na ha Chineke ji akọ na uche na ọgụgụ isi wee gọzie ndị Igbo, because the world afugo the glory and star of ndị Igbo. Fa chọrọ ka ndị Igbo binite. Onye ka ọ ga-abụ akọta akụkọ nnwere onwe, ụwa niile mechie ọnụ. Ị mara na bụ ife. Ị mara na ndị Igbo nwere evu, nwee mvụ. Ndị Igbo have whatever it takes to challenge the world power. You see what China is doing? Ka oge China pụtara, nke a bụ ife mmụta nyere gị. You don't even ask question why they deny history, why they deny you a history from the school. You don't even ask question why they remove your history from your school curriculum. And perhaps I don't know why, whether you are thinking deeply. Arọ na ndị ọcha achọrọ ka o nwee ndị Afrịka senitere isi. Onye ọbụla nwere ọgụgụ isi, ma ife ọfụma, ma ife ya, ha ma feme gịnị, fa pinyuo ya ka ọkụ. Ị na-ajụkwa maka Libya, ife mee na Libya? Ị na-ajụkwa maka ee Gaddafi? Ị na-ajụkwa ife mere nwanne gị nwoke bụ Nnamdi Kanu? Ị ma anya bụ ife fa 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 anaghị ekwe ka o nwee onye ma ife nwere ike ịzọpụta ndị isi ojii kuniterenụ ngwa ngwa. Ha ma na onye dị more intelligent and knowledgeable enough and find their one way the other. Either they use a brother against a brother, or they will put it down, or they will delete it on the surface of earth. Ịma anya bụ ife na-ajụ ajụjụ ife ga-enyere ndụ gị aka. Dịka m si wee kwu, ụwa ọzọ m ga-abịa, aga m abụ onye Igbo. Amarọ m maka gị nwa. Ụmụnne m, ọ kwụsịkwa ka ọ ha nnonu si. Ife ị nwere ike imedo, biko, ife ozi a kaba arụ, tụsarụ ya ka ụmụnne anyị mụta, were akọ na uche were na-agbado aka. Mbụ onye nke unu, Maazị UC. Igbo bụ Igbo, anyị ga-adị oo.